You know where you are? This is Nollywood Pictures TV. Gịnị na-akwa m? Mba, gịnị na-akọ? Isi na gịnị mere? Na ime Uchenna chụpụ nwunye ya. Gwa m. Agwara agwa. Agwara si ihe gara n'ọrụ. Bịa m gwara ya ikwetara. Ikwenụ. Agwara si na ihe gara n'ọrụ ma m rọcha anya. Ngwa, ị akwado. N'egbughị oge, ị ga-agaba ka ọ gawa ụkọcha lụọ ọgụ. Ọ ga-alarịrị gị. Kwere ihe m kwuru. Hey! Nna chere, Ugo. O ihe kọbere m n'ahịa. Ka isi wee mee ihe. Nyakugo diri m ka isi wee mee ihe. Ana m atụzi gị ụjọ. Seriously, m na-atụ gị ụjọ. Hey! Agwana m gị Ugo. N'obi m anọrọzi ebe ahụ. Akwa ebe Uchenna nọ, obi m apụgo. Ọ pụgo. Eziokwu agwago m gị. Even though n'ịchụpụgo nwunye ya, ị hụrụ Uchenna, ana m agachi back. Ọ ga-eji ụkwụ ya abụọ bịakwute m. Ma ọ wụ ya, ịnụ ya gbaga m, ana m agachi. Ka ihe na-ekwu ihe? Ị na-agwa m si na mbọ niile m na-agba ọnwụ n'efu. Onye na-agwa m bịa rekwenwego if ọga nwokecha ị ga-alụrịrị. Damage contact. O ji connection. So otu m si na-akwagharị ịlaikiri ya. Onye ị chọrọ. If ọga nwokecha ịlechọ gị. Ịlechọrọ ya alụ. Ị ga-alụ ya. Maka Chukwu. Ọga nwokecha ga-awere n'ụlọ m. Ị nwere ihe? Ọnwakwala m. Ọgwa nwokecha ọlụla ga-alụ. O wee n'ụlọ m ka ọ wụsị. Ngwasị ego. Anyway, ọ bụrụkwa na Uchenna bịachi azụ, aga m ekwekwa. After all, onye tinyere shuga n'ọnụ, ọ gbopịa. Mba. Well, Ngom. Keke me. Ade mama. I guess you phone etukwuru ma Dr. Sinaru adichago mama. Ngom woke kam na echezi ka obia. Ka onyaru m ka naba. Biko ngom nwai. Kedu ka m ga-esi fo nwa nọọsụ ahụ kpere m ekpere? M ga like ikuchi ya ụgwọ. Chikwuchi ya ụgwọ. Papa nwa kpege ekpere. Ichefugo. Gụnwa. Ọrụ aka Chineke. Nwa m ekenere m gị rinne. Chukwu si n'aka gị wee zọpụta m. M ga-achọ ka ị bịa fụ nwa m nwoke si obodo Igbo na-anata ka m kọọrọ ya ihe ọma niile wee ihe mere m. Nwa gị nwoke si obodo Igbo anata. Nsogbu adịrọ. Papa biko, nye m nọmba, ka nye gị nọmba m. Ọ bata ka ịkpọ m ka m kpere ekpere, o? Nwa m. Ngwa pega nga, o? Biko, kpọọ ya kịta. Ọ bata ịgwa m ịkpọ m ka m kpere ekpere. Ma ndị anụ n'obodo Igbo ọ na-adị mma ka a na-ekpere ha ekpere. Ọ dị mma nwa m. Ọ ga-adịrị gị mma. Chukwu gozie gị, o nwa m. Ọ daalụ rinne. Bye bye. Uche, calm down. Biko, calm down, nyocha ya. Mụ afụbekwa gị otu ahụ. Afụbeghị n'ụdị ọnọdụ a bifo, biko. Kedu ihe ọ na-asịrị asị? Ke ihe ọ na-asịrị asị? Ke ọ na-asịrị asị ọgbapụta nwa na ọgbapụta the boy na my house. N'ime na nyocha nwa ya. Mmanya ha nyocha nọchiri. Onye ọrụ si ebe osisi ya onye opi Nsụka akpọta ya na be m. So be m akwụkwọ nnọọ ezumezu ndị Nsụka. Na Uche, n'ime uche obi m, a sịkwanụ iti nwatakịrị ihe weta aka nri
were aka ekpe dachite azụ tie aka n'azụ. Biko ana m ayọ gị. Caution ya. Dụọ ya ndụmọdụ. This few months no go with you people. Amatatugo m nwunye gị nwa obere. Amakwara m ihe ọ ga-emenwu. Na ya na ama mmenwu. So ngwa kazi mmanwa ya nna na bi. Simon. Ngwa nke weziokwu. Na achọ m phone call na be you. Achọ m phone call na your house o. Ruben Kotu ahụ. Maka chukwu ke m na gị. Phone call na your house, Business on na m na ji. Mana Ghana na Nigeria ngasa ya. Mba biko ekwu na. I want to weziokwu. Mba ta fe na your house. Ruben Kotu ahụ. Otu gwa bidoro before mara am onye nkole wo. Anụgo m ihe ikwu. Ịma chụpụ na nwunye gị n'ụlọ. Mkpara akpọbata be m. Abụrụ m na anụ. Beta si ezigbo ọyị gị mbụ. Nwaanyị ka m ji na-etinye ọnụ n'okwu. Ebe isi na ị chọrọ nkọ ịfụ nkọli n'ụlọ m, ọ ga-ese mụ na gị. Achọrọ m ihe ga-ese mụ na gị. Nrukwa anụ n'ụlọ m fụ nkọli. Si ya nkọli biko bịa pụba. Achọrọ m ihe ga-ese mụ na Uchenna. But n'ime obi kwa m ga-asịkwa gị na gị consider ayọtago nyochakwa ihe ọfụma. Na hapụ ndị a, hapụ ihe ndị ahụ, kịfị ndakịta hapụ ya. Ụmụaka niile na ise kpọtọ kekere ụmụazị na kpọta from village abịa na na-ezuzugharị. Otu asa dị kịta asa amaghị ihe ọ chọrọ ihe ọ chọrọ. Kpọta ụmụazị a na nna my friends gwakwa m agwa na-ekele m ndị dị in love na edigo bịara mgbe ihe nne dị n'aka nwaanyị mekwe. Ama m na idigo. Otu ọnụ osi me nnegweri otu asị wee fụ ya nwatakịrị ọdụ wee gbuo m na hey Uchenna efu gị ife. Nwa mere 30 na mmemme 40. onye ya zamuma, onye ya gbatitenum, onye ya nurumog, onye ya bimego, oyozimo, atimu confused. Ozulegi na kemeko, Isso casado que Kumana gago gago kontati mo no had the danger. Sanero amuro nero di danger nero ne ma wotaga. Oyo tim sibe speak le no bo na me kwena to fo. Ebu me kim na mansion no nye ya samumba. Oye ya sa aka asa gi ka na chie ba. Oye ya sa ashun gi ka na chi ko. Oye ya wa ti tenem.
Tak yes mem na. Oya gwam na nkole ga-eme m ya m na-ekwute. Hey. Wow. Ay, nkole igbugo m. Ọ bụzikwa anya m ka m ji afụ ntị m biko m. Hey. Na. Oya gwam na nkole ga-eme m ya m na-ekwute. Hey. Eji m anya mfọ ntị m. Ama nka njadi. Hey. Nkole ime mi. Ebe menem o. Akwụkwọ m mekwe. Asa, speak like maka nri mo na nwa he hụrụ enweghị m appetite. Gịnị bụ ihe m na-eri nri ma Oyoo di m na confuse dị adịga n'ishi. Achọghị m iri nri ihe na-aga m ngosha bụ ka Oyoo di m sị m na m latagide na mansion na confuse ala. Ọ ebe ihe m chọrọ. O nwere onye ọzọ m nwere na-abụghị ọga nwoke ọcha. Iri karịa ihe ị na-ebe a na-arịa gbushi onwe gị since ị bịara ebe a ka irigoro nke bụ ihe ori ka ị nwee n'ike wuo ọ ndekwu ego nne m ọ ndekwu ego gịgbo nna ọkwa na-eche o ashịrị ka a gwa gị oke osisi chifụrụ nkọli bee ashịrị ka ngwoke ihe ọgụ ka o nwere ike esi wee jee ya ọrụ ma ka ọ nabata na nkọli ebe a ka m si kịta Gịnị bụ ihe ọ gwara gị? Ọkwa ọmatago ma na ihe hụ na-eme eme gị ọkwa ọ sịrị m lataghere ka m ga-jegide je hụ ma di m na-enye ya na-eme m. Nkole asa ọkwụnụ mana mụ na Uchenna dị na mma ọfụma anyị dị nnọọ ka nwanne. Uchenna nyeregokwanụ m aka ụzọ pụrụ iche n'iche. Amakwanụ m Uchenna ọfụma ma mgbe ọ na-ewe iwe ama mgbe ọ na-ekwu eziokwu. Obi abụọ gị Uchenna. Mana ihe ahụ Nkole emeghị ya nọ na agwa ya agha. Nkole ayọgwụkwanụ m Uchenna ka m ga-esi ahịa ya yọọ ya ngwasịa ngwanụ bunyenu m akpa mkpa Nkole ọjụ nwanyenu m fonu Nkole ọjụ si na o ji ego ya wee go ihe ndị a niile. O nwere ihe ọzọ ma m ga-eme ana m nwa amarọ ihe m nwa ga-eme atara ego m ike m biko. Chere ihe m na-akọwa asịghị m na gị jee ka ije wetenu m fonu m ọhụụ ịghọtara. Asịghị m gị wetenu m atọ asịrị m gị ka egwu anaga na eka m ha dị cleaning na o nweghị ihe ọjọọ m mmeri na-eme agbaghị n'iro ịghọtara ka mara m Oyoo di m ya asị m na m latagide na confuse ala ọ bụ ihe m na-arịọ gị. Ayọgo m ya nna ka obi dị Uchenna adọrọ m shọ na ọ ga-akwa gị na maka gịnị maka ihe nwa mmadụ na-eme gị. M na-agwa gị na obi na-agbawa Uchenna ebe ife Uchenna obi adịrị ya mma and biko kwa iwe okwana go ihe m na-achọ ikwu ị ga-achọ ọ ga-esi nwere ije dịka m gwa gị eka m dọcha i were ihe wasị na m mere truteze chitoka bịa ma emeghị m asịkwa m na ime asịkwa m na ime ọ dị na mma mụ na Uchenna dabụ enyerego m aka rinne mụ na Uchenna emego biznes nche na ego m anago Uchenna eburu ego m butere m n'ụlọ. Uchenna bụ onye eziokwu ebe ọ kwụ ka m nwa asa biko chedo gwanụ m ya si ya na ka ọ jee chọọ ebe ọzọ ọ ga-anọ. Achọrọ m na ya nwaanyị achọrọ m ihe ọbụla ga-ese mụ na Uchenna ihe ọbụla ga-ese mụ na Uchenna biko ama aka ọtụ ya ọf.
ebe ị na-eje nkọrị gbachi nkịtị ị na-ebe onwe ebe ị na-eje wuo ndekwuru ihe ori ọkwa dị na-eri ihe ori ka ndekwuru ya ka irie ya wuo onwe ebe ị na-eje gbachi ha niile nkịtị ma ya na oke osisi gbachi ha nkịtị wuo onwe ebe ị na-eje onwe nkọrị onwe ebe ọchị onwe ebe ị na-eje achọrọ m ihe ọbụla ga-esere mụ na Uchenna achọrọ m ihe ọbụla Onye ọgaranya
na-enwekwa space ya o ọ dịghị onye mmiri ga-emechi o Iju wa no sinachi o Emonye bikana wachi o Onye ga-ekwuru m ọnụ m onye ga-agwa Oyoo dị m n'aka m dị ọcha o eze Tito ga-abịa ọkwa gị bụ chi nkọli ọkwa gị ga-ekwuru m ọnụ Chukwu biko speak nene gere m adịghị m okwu na nkọli ọmeje nwasị ka asa dị uche na adịghị m enye m ọbụrụ asa onye ga-ekwuru m ọnụ onye ga-agwa ti n'aka m dị ọcha eze Tito ga-abịa ọkwa gị bụ ji ọkwa gị ga-ekwu onye ga-asatara confuse ekpoghị m na brain confuse ekpoghị m na brain na m ga-ama strand na chimu yaga chimu jidesi Ijo another Ijo another baby Emeluma Ugo baba nolane nsogbu adọrọ ọga ma nọrọ ya obi na-emezi m Polina chiregodu ama nsọ ga nwoke ọcha chụfuola ya achụfu na-atụfughị oge ọga nwoke ọcha egburu okwu oge ịtụpụ nkọli ma kịta na ebe a na-akpa nkata amara m ebe nkọli nọ achọkwana m ịma ebe ọ bụla ọ sọrọ nkọli ya nọlụ achọrọ m ịma ugo baba gee m ntị anyị emerigo ọgbara Chineke enyego Timo mmeri ọsọ naanị ka onye mmeri mụ wakwana ka m fụzi ebe nkọli ya nọ na-akpọ m Timo nzabazi ya madam ife a bụ agwa ọjọọ kịta ka ịwụzi madam nwego you consider again n'ebu ha oge ị ga-ewe madam amen bala mechara ya bụrụkwa onye nwere ezigbo agwa maka na ọ bụrụ na ọ na-akpa agwa nkọli mgbe gosi ya na m bụ odogwu na abụ m odogwu mba echekwara aka ha eche maka onye Chineke maka onye bịaka kịta madam bịaka kịta wee Chineke ejitere aka ka nwoke na-enye nsọpụrụ na-eju gị afọ ọ bụrụkwa ụmụazị ruru na-agarị na-ala dị maka ego erughị eru alụ dị maka ihe ụtọ kedu ife na-atọkwa n'ife a na ka ngwa gị ụbọchị ọbụla m nwara wee fụ nkọli n'ebe a n'ezi ebe a ma ọ bụ ka ọ bịara akwụ aka na geeti a wee gosi nkọli ife ọkụ dị ntị oke eme ugo bobo anyị emerigo ọgbara Chineke enyego Timo mgbọtị m kpọnụ ugo bobo ngwana ụmụ nwoke ajadu akwa nụ ncha na iko Iju ano sinachio Iju ano sinachio Iju ano sinachio
Iju wano sinachio. No. Timothy. Oga. Timothy. Sir? Timothy. Sir? Aza ka njọ gị ihe ọzọ. Ifuru madam mgbe na nwatakịrị nwoke ahụ na-aba na room. Oga. Anọkwa m na gate. Nwata nwoke a wee bịa sọ tụlefu madam. Na tụlefu nkọli opi Nsụka. Na fana bụ ụmụnne. Wee si ya tụlụ ka m jee gwa madam. Mgbe ne m nọ gwacha madam asị m na nje gbabata m nọ. Mgbabata m nọ. Onye m egosi m je gote mmanya fana bụ ya ṅụ. Mbudosie mmanya nyefe madam asị njebezie. M wee kwụrụ n'ụzọ. Were ntị m na-ege. O dịkala ọchị fa bido be na-achịzi gbahujuru m anya na nwezikwa ife nghọta. Na-ajụzi kedizi ọdịrị ọchị ụmụnne na-abụ na-achịzi dị ụta. Ife ọzọ m fụzi wee bụrụ madam wee dulu nwata nwoke a baba n'ime ime ụlọ gị. N'ime ime ụlọ gị. Na-ajụzi ma nwata nwoke a ọ chọzi ili nri ọga asụrụkwa m na olili ya o. Ozugbo mepere m gate. Okay. Agonye ke kurumanu na kwa na chimu yaga chimu jitesebike ijo another wo ijo another baby Emelumala wanemo Nkonye Wabwenye mwakwa spesi Onyogaranya mwakwa spesi Adi onye mivege mechio Iju wano sinachio Ebonye pikana wachio Makana kubibo wano enugonu Iju wano sinachio Iju wano sinachio Oga, I'm Baba. Nne, akwai nwa ha na-akpọ Nkoli. E ga-enwetarịrị something about that Nkoli. The other time, nwaanyị dị ime, o wepụ na Nkoli ga-agwa nwaanyị ya confess, nwaanyị ha karị m nwa. A na-ekwukwenụ nke ahụ ekwu. The other time kwa nwoke abịa na arụ adịrọ ya, Nkoli ekpecha ekpere ọgbake. Just like that. Mgbe o nwere something about Nkoli ma aghọtabi, achọ m ịghọta ya. Ime ihe ikwu bụ eziokwu. O nwere mana Nkoli amara maka ya. Amara ihe jizie ịbịa. Mani mana doctor. Doctor dịkwa serious o. Ọ sị na ọ chọrọ ka Nkoli na-ekpe ihe ọbụla. Especially for patients na admit be. Ya ekpezina. Maka gịnịzi? Ọ dị nụ mma nụnụ na ya kpewe ekpere. Ọ na-ekpe. At least ndị mmadụ na-abịa n'ụlọ ọgwụ anyị. Ọ dị mma ka ị na-akọzi. Ọ dịrọ mma na ejikwa anụ. Maka na ihe efu Nkoli na-eme onye na-abịa o were ekpere gụọ ya. Ọ dịrọ mma. Maka na ha ama m na-abịazi na anal treatment na-akwụ anyị ụgwọ. Ịghọtago? So ọ bụ na Nkoli chi ibido ministry. O je bido n'ọgwụ ya ministry, daa anya ya na obido gị. Ọ bụrụ na ụlọ ọgwụ anyị. Doctor. Ọgwụ ya ministry. I'm telling you. Hey, ma. Anyway, Nkoli nwa dị egwu. Doctor, because when a patient nọ na ward 5, ọ na-agba abụọ. Okay. I'm going to be fair now. Meanwhile, what am I calling you? Obiebegi. Meaning, I'm calling Abebe by this time of day. Obebe, doctor. Because the moment I step in here, send and chef here. Okay, doctor. Doctor, na biugwa. Of course. I'm behind you. Okay, doctor.
Kekwa nonsense bụkwa nke akwa. Kekwa n'ụdị ihe bụkwa nke akwa. O meghe obi m amaara m Nkọli o meghị ya ha shi n'omego. Kedu ka ị ga-esi ma na Nkọli mere ihe a na-ebo n'ole? O iju na ajụjụ. Because ihe niile na point kwa na Nkọli mekwa ihe a. Nna m biko Nkọli emeghị ha ama m onye Nkọli bụ ọdịghị mma eziokwu obi adịghị mma. Na ihe a na-atọzi m ụtọ chacha. Ihe a na-atọzi m ụtọ. Ke nonsense bụkwa nke a. N'ebe ihe na-akụ 5:30 ọkụ 6 na mbini gaba ọrụ. Ịlarụrụla mụ amala n'ụlọ. Ihe ọbụla na-abụda gị na-abụda m. Ke nonsense bụkwa nke a. Nkọli amarụ na arahụrụ ebe ọ nọ. Amarụ na Nkọli ahụrụ ebe o dewere isi. Ke si gbasa m. So it is happy na m alarụrụ ụla n'abalị tata. Mụ gị na na-akụ 5:30. Ngwa gaza ka ị ga-emere m nri ụtụtụ. Ka mere m nri ọfịs ka lalụba ụla. Ọ ihe ịchọ. Si ebe ni. Si ebe ni. Relax, I pass a my relax. Just run on. What are the line? Okay. Thank you. Hey, na ebe change chago magazine no. Amen. Okay. Amen. Hey. Na wow. Na Uche. Ị mana amadi m na nọọsụ Nkọli wu nwunye gị. Nwunye mgbogbo. Kwe ụmụ nwaanyị ndị a na-eme holy nweje na-eme nwayọ tọọ ha ụjọ. Kwe ụmụ Nkọli maka Chukwu Chineke ga-agbugbu ya. Chineke ga-akpọ Nkọli ọkụ. Kwe ụmụ Nkọli. That is aghọtaghị m nnọọ na mụ aghọtaghị. Ka ihe na-eme ụmụ nwaanyị. Ka ihe o ji nnọọ wee kpoo ụda akwa. Anyị ka hapụ aka Nkọli. Bikole m ga-eje mere n'ọjị. Mba, Uche, afụgodo ọjị ahụ na ka ị ma na nsi ọrụ nata ike gwụchara m ka nnagodi nnọọ gasagodi arụ zugodi ezigbote ike nnọọ nweta onwe m. Ịhụrụ m ga-abịaghachi. Ị chere gasa ihe a na-ebe ọhụụ ụlọ. Ị ma how many rooms na this house? Ị chọọ ịsa ahụ na 1, tee ude na 1, yiri akwa na nke ọzọ. Ihe ọla sọrọ mee ebe a ga-abara ya n'ichere ime. Esi echela gasa ahụ bịa. Ama m wee. Uchenna. Ichenjibekwa. Ịka ọkwa nnọọ Uchenna ahụ mma. Biko nekwa bụ na-enekwa bụ nnọọ na-emu biko nekwa bụ mbiko wekwa ihe dị ya. Wee ihe dị ya nekwa ya. Chụda nwunye. Kedu dị abụ? Ị na-ahụ ya. Mana ị hụrụ Nkọli ga nwa ahụ. Nwa na-eme ihe ọchị. Ọ na-eme ihe ọchị. Very funny girl. Na akọzila ihe ọchị. Nwa m ga-asị ka nnọọ gasị ga-ahịrị esi ma mee nyere ya aka. Nwatakịrị were m ụgwọ m n'ala. Onye gwa m aga m ekwe. Ndị enyi m na-agwakwa m agwa sị m lekwe nwa m nwa kpọọtị mkpụrụ a na-agbagharị ọpanda m nabatakwa ya otu nwatakịrị na moto awụwọ m parapara n'ala. Bete nsogbu anọdụ nwere ihe mere eme. Ama drọpụ na junction. Drọpụ ọkwa eme ịbịachighị azụ. Aga m abịachi. Don't worry, chetekwa ochie. Aga m abịachi Uchenna. Don't telefon anya otu ihe dị. Biko, which doctor? Doctor na mbịara onwe iwu. Nọọsụ ụtọ ọcha. Ebere, ọ gwara sị na Uchenna ka na nwụrụ gị. Ọ ka chọrọ gị. Anyị na-ekpere ka ihe nwa biri na-eme ka o mewe ngwa. Nna, obi atọgbugo m. Ihe obi na-atọ m ọ na-eme m Paulina. Na ịmana kemgbe mụ na Uchenna ji wee so okwu afụbe m dị ka ya. Mana nke kachagode egbu m obi ya o ezigbo mmadụ. O nwere obi ọma.
nke a kọwatara gị sị gịle kwesịrị ịwụ di na nwunye. Nna mana Ugo ịwụkwana ajọ nwa o. Ịwa ajọ nwa si owere ba nne ya afọ. So ịmacha na nkọli ahụ nna kọrọ gị maka ya n'ọnwụ uche. Ama m kemgbe m na-achọ m ịgwa gị. Achọghị m gwa gị na emecha gị le nkọli biri na-enwe nsogbu. Mana gee ntị. Ife Timothy wụ nwa wo getman oge uche. Ọ makwasị na nwanne m nwaanyị. Ọ madụkwa. Ọ masị na gwa ka m na-asụrụ ụzọ. Maka Timothy ahụ chọrọ ka nyere ya aka ka enwe ike chịpụ nkọli n'ụlọ. Ana ọ sị na nyere ya aka ọ ga-akwụ m ụgwọ. Nna unu kpakwara nkata. Unu akpaki ya. Hey! Ebere, biko. Ifu Timothy ahụ getman. Eme m chọrọ gị mere m. Iru ebe ahụ, biko, na-akpasịrị ya agwa ọma. Biko. Ishie imi. Ikute. Ịmajụrụ ha amajụ. Ka ọ na-eri meriju afọ maka ọ laikiri ini. Biko kwa. And ịpụkwa apọ ifu ihe dịka biskit na bread. Kọta nye ya. Ka nwoke na-enye obi aṅụrị biko. Okay o. Anụna m ihe i kwuru. M ga-eme nnọọ ihe i kwuru anụna m nnọọ. Mana Ugo m na-echekwa n'ihe ka ị chọrọ isi wee gbanarị Uchenna maka na ọhụgụ ọzọ iche na ọ ga-amata gị. Hapụ ọgụ Uchenna, hapụ ya. Ọhụ m jụọ m ngọla ahịa. Gụpịa anya. Ụtụtụ ọma. Biko asị m ka m were oghere agwa unu na nkọlịta anazikwala with us. Nkọli na-ekpere anyị ekpere. Dok ka ihe mezi. Well, di ya bịakwute wee kpesa. O wutere nke ukwuu. Ọ dị m arụ n'ọnụ ikwu. Mana ebe ọ bụ na nkọli bụ onye umeala ọfụma, m ga-ekwu ya. Ọ sị na o jido nkọli nwunye n'enu akwa wetu nwoke. Ọkwa ka m si fụọ. Nkọli. Dok dị sure. Kedu nke iwu Dok dị sure? Kedu ihe iche na nkọli? Nkọli were pretender. Iche na ọsanta nwa egbe. Kedu ihe iche na ọwụ? Nkọli is a pretender. Ọ bịa na-akọvarị up. Ọ bụrụ ihe unu uche na nkọli nke ọwụ. Nkọli were pretender hold her. Yes, Ebere, you're right. Because even that na-eme holy nweje. Nyochakwa afọ ọfụma o. Ife ndị a na-eme na nzuzo kakwa njọ. Olu nsogbu adịrị ya. Ya ọ ka nsị ka m ekwu n'ụmalụ, jisi n'ike. Che. Unu agwakwana m na ọ bụrụ anya nje na nkọli sinsi ka nje afịa. Ya na nkọli na-eme ụmụ ife ụlọ a na-akụ nnachi ịgwa m. Chere na ọ bụ ya na ọ bụdo dị ka nkọli na akụkọ. Ịhụrụ nkọli ahụ? Nwa ha na-akpọ nkọli. Ị ma na nwa a mere oyi nwoke agbatọgodin. Nwa na oyi nwoke. A na-etinye isi. Chere ka m kwuchie okwu ọsọ. Chere biko chere. Nkọli a na-agwa gị na oyi nwoke awụọ m n'ala. Mana ka ihe mezirinụ. Kedu ihe merenụ? Tụpụgoni ya nọ. Abatana m. Ya bụ na onye a na-anụ nkọli bụ oyi gị nwoke nwa. Ya nụnụnụ. Oya tụbụkwanụ. Oya atụna gị biko. Ọwụsọ mgbe kọ mgbe orie. Biko ọ kapụ dị mma. Ọ kapụ nnọọ mma. Nkọli ya bụ mmụọ ga-akachakwara uri ahụ. M ga-erikwa uri ahụ mana ọ bụrụ ya m ga-akọ kịta. Chọ. Ya bụkwana ihe egbukwana mmadụ. Egbukwana mmadụ isi. Ịbụ ịdị very mean. Ịdị mean ama m gị. Nne biko mechara nkọ ọrụ. Biko
Madam, I got them manto. Oh, no, nke ka go ndana di ago. Olo anya adro kwa easy. Timothy, agokwa. Thank you very much. Agokwa. Thank you, ma. Ngwa kenge, wena ngwa wenu nka nke wena yota. Wale. Omwa. Oga jade kwa nu ntaniko. Kama mganwu, kambake. Madam, onye nwa gbago me. Amen. If you fall bully in it no big ka chuku na meloge. Oya meloge ya. Mmaji bulu mmaji. Ano na Timothy ngwa nka di o. Nwoke ajadu akwa anu ntaniko. Ana asi nkole my food. Kama mganwu, sinu mbake. Iju wano sinachio. Iju wano sinachio. Iju wano sinachio. Iju wano sinachio. Otondum. Ima mepe shop ta. Ka ngodi yan na bako agmenche. Mbako chagodi ha. Eche me kwugo mma. Adi m sure na bro ị na-akwado ka iburu ego a ga-bunye nkole. Nkole. Ndebe nka anọ nwe nkole. Ana m atụkọta ego a ka mmarụ ma ọ bụ imechuwe shade m ma ọ bụ ivuru ego okoshishi nyere m o ji wee mepere m shade wee kuchuo ya azụ. Maka ihe a na-eme ọwụ ihe a dị na ọ chụrụ m enye na nkọrọ ka bụ maka shade o mepere m ya bụ emere nje enweghị ọnụ okwu ya bụ emere nna amanyewe onye nchọrọ inyere aka nkuchuo ụgwọ ya o ji wee nyere m aka nwa onye ọbụla m chọziri inyere aka nyere aka onwe ka achịzi m onye nke nyere aka. So ihe niile na-eme na bụ maka nkole. Ọ bụ maka onye ndị ọya ka abụvụ ọ dịrị ka ọ ga-abụ maka ya. Ọ bụvụ maka onye ọzọ ị ga-agwa m onye ọzọ ọ ga-abụrụ maka ya. So ị chọrọ iburu ego a na je kwụghachi Uchenna ụgwọ ma ihe niile o mere gị. Eyi nka akwụghachi ya m ga-akwụchi ihe niile o meworo m ka izu ike were ọhụ mmeri ihe chọwa nkọrọ ebe ọ bụla ọ nọ nyere ka onye ọbụla chọkwa nyere ka ọwa mara m nkọrọ bụrụ nkọrị nọ na-ata ahụ ịmakwara bụrụ nkọrị ahụ nọ na-ata ahụ bifo ọmata onye ọga nwoke ọcha bụ bifo ọmata onye oke osisi bụ wee kpọta bisi mgbe bịawa obodo ahụ oke osisi wee nyere m aka ọgwụbụrụ nwa na-ata ahụ niile. Nsogbu adịrọ bet marụkwa amara na ekwu achịcha ụgwọ niile ị ka jikwa ụgwọ ị ka ji ụgwọ bikos ị ka ga-akwụkwọ ụgwọ o ji wee kọnekti mụ na gị. Biko hafụ m aka agwazina ọrụ nhafụ gị aka hafụ m. Ya bụ na ị bụ onye maara ihe itinye anya gị n'ime mmiri nyochakwa ọfụma mara ma ihe a na-ekwu na nkọli mee ma o mere n'eziokwu ma aka ya dị ọcha. Mbụrụkwanụ gị ihe m ga-emedobere nkọli bụ na ikpebere ya ekpere ka ọ bụ na ihe niile a na-ebu ya bụ ashị na aka ya dị ọcha. Werụkwu ya nwayọ ijekwa egbu onwe ṅụ ijekwa eji aka na-egbu onwe ṅụ ama m ka m ji adị. Eyi jewe fụwa ụlọ niile abịaghị ofu ma gịnụs ma oke ọchịchị niile ofu ụlọ afọ m eka mere merụgoro ewe obere ihu na achọ unu ga-achị nwa mmadụ mere unu wee ike ịchụfụọ nwa metụ n'ọrụ onwe nwatakịrị na-enweghị nne Anụgo m ihe i kwuru. Ngwa ngwa unu batara ebe a enwe ezigbo mmụọ m fo so Sister Nkoli bata chọọchị a. Sister Nkoli,
ọ na-ịmarụ na Chineke nye gị ezigbote onyinye bara ụba buru ibu ka igwe olori ọrụ Ileo amachadogo m onukwu mana ihe m mara bụ na nwaanyị hụrụ m ana m etetekwa egwu ana m etete egwu ana m agụta egwu onugbu bụ m mara ọgwụ ihe m mara nke a bụkwa onyinye Chineke mana ọ bụrụ nke a ga-ahụ n'ime gị eziokwu na ịghọtabeghị mana ọ ga-apụta ihe na nso nso ịnụgo o nwere ike dịghị gị ihe ọchị kịta mana ka m jikere gị ka iwe ọma na ihe m na-ekwu bụ eziokwu ọkwa ikpe ekpere ụka Chineke na-aza gị ekpere ngwa ngwa ihe mere onukwu bụ na ọ na-azakwa anaghị ahụ ma gị na nwaanyị hụrụ m na-ezechite oke abịa ma dọ nwa ha nwoge onye ọzọ nwere ma ọ bụghị anaga mana ọ na-eme mkpechere ekpechere ndị mmadụ ga na-achị m ọchị mana ana m ekpete ekpere nwaanyị hụrụ m ana m ekpete ekpere pastọ ịma ihe anyị na-ekwu kịta ihe anyị na-ekwu bụ eziokwu ịma ihe m ji si na ọ bụ eziokwu ịma mbọsị ọ bịara na shọpụ m ebe m na-ere ahịa tupu ya bịa erebe ma agbabe m aka ahịa ma mụ na ya bịara jikọọ aka ya sị ka anyị kpee ekpere anyị jikọọ aka kpee ekpere n'elu ngwa ahịa m ihu ihe mere mbọsị ahụ ahịa m niile na-aga were ma ndị na-anọzuru m ofu izu ụka tupu m rechaa ya mbọsị aha tupu elekere 3 ehihie a na-akụ kpam ewo erechana m ahịa kwachie Chineke ji nwa arụ ọrụ ọ ihe Chineke gosiri m kịta eziokwu ka m na-agwa gị ọ ka ga-apụta ihe karịa nke a anụgo m ihe ikwu Sista Maria ị ga-akpọrọ ya na n'ụlọ ọ ga-ebi nri gị site taa gaa n'iru ịnụgo pastọ Chukwu ga-agọzi eze chitoke gọzie gị n'ụgwọ ọnụga eze chitoke saa mmemme nne Chineke ga-arụpụcha ihe ọ chọrọ ịrụ na ndụ ya ịnụgo Chike nyere ya aka nyere ya aka Chukwu ga-agọzi gị pastọ ọ ga-adịrị gị na mma nna okwefu na m Ugo ọga m afụgo nwaanyị ọzọ ya anọ obi dịzi m ụtọ nwata bụ sọ mma nwata magide mma jụọ mma ma ọ fọrọ ọzọ ka o si dị na rụkịta ọ dịzi ka fana abụọ n'ọgbago di na nwunye nwa ọfụnugo n'ife nkoli na-eme n'ụbe mbụ mgbe ọ ka n'ebe a mana nwata nwa ya na-abịa wee gotele m ife gotelu m ife mana ọ bụrụ nkoli kedu ife m na-enweta n'aka nkoli Timo bulu akwa m saa Timo ịgbago mmiri na flawa Timo imego nke a Timo imego nke ọzọ Ugo m na-asakwa m uwe otule ya nya pantị ịmana ọga m jelu opi Nsụka jee kpọbata nkoli ka a na-ekwu nkoli ejekwa opi Nsụka kpọbata nwata nwoke melisi ka nkagwụ so nwanne ya nwoke kedu ebe ọ nọ kịta o jegokwa obodo oyibo mana m ka na ebe a ezi m macha nkịtị mba na o mere ka ọ dị Timo ama m sọ gaga matago nwaanyị ọzọ jide ebe a kedu eze ka isi wee malefa ịmasị onye mbụ onye ọgaga kpọmatara nwanne m nwaanyị ka e tụrụ m ụmụ nwoke ajadu akwa anụ ncha na iko Ugo na akụ ga-adọrọkwa mma mana ụcha anya ga-adọrọ mma ma ncha ya nkata ọjọọ niile izo wee na-akpa bụ ka ịrụbata nwanne gị nwaanyị n'ime na ebe a ọ na ya ịnọkwa n'elu ya na-asị na m ya akwụkwọ ụgwọ mba na ife abụrụkwa ezigbo akụkọ ka m gwa gị ọ bụdị mme ka ọ gawa ọkọcha lụrụ onye lụrụ nwanne m nwaanyị by the way ọkwa bebe ganga o gotara gị ihe ihe o gotara m gịnị wee mezie edekwa bad ede ajọ mana ka o si na-adịkwa esịkwa m kwuo m ya sịkwa na obi dịkwa m ụtọ na ọkwa nwanne gị maka a na-ekwu maka ya ife na-amasị m ka m na-afụ na ị na-enwe obi aṅụrị mana ka ife si wee kwụrụ kịta ọ bụrụ ezikwa m ya akwụ gị ụgwọ ọzọ egwu a wee jizi m ụgwọ bịa
Kpachara anya gị. Aka nri kwa aka ekpe. Kpachara anya gị. Aka bakwa aka nri. Timo. Ihe nkwa egwuregwu kwụsịkwa ya. Kwụsị ya. Ka ngwa gị. Ife ego ma. Ị agwụ m ya. Ihe nwoke anyị kpara akpa. Kpobie ya. Kị na-akwasị ime ya ego ma ịmakwa m ụgwọ iwe onye ara. Ọ gwakwara m. Ọgwụ kwesị na ọga nwoke chara akwụkwọ ụgwọ mbọsị ụka. Ọ mbọsị Mọnde. Ọ kwụgwọ ụgwọ ahụ were ego m debere m. Debe m ego ahụ. Ị na-awụ ala. Anyị ntị na-awụ ala. Timo, ife ego a. Imeri ego a. Ị ga-akwụ m ụgwọ ahụ. Ị na-akụ aka na tipa bụ aja. Onye ikwu? Tipa bụ aja. Mkwụlụ. Kụcha aka. Ugo. Kụcha aka. Mkwụlụ gị aka. Kwọba aka. Kụchaba aka. Ka anyị nwale. Ngwanụ. Gị na nwa m. M na-eche gị. Ị na nwa m. M na-eche gị. Ama ego egwu. Okay. Ego ga na. Isala go. Ama ego egwu. Ị ga-nye ego nwanne gị nwaanyị. Ego gị. Ụmụ nwoke a jadu akwa anụ ncha n'iko. Ịma gị na ọga pastọlin mgbe ahụ ị na-ekwu okwu ụsọ ka anyị kpeme ekpere ka eze chite oke pieta na ndụ anyị. O bụ sọ m ụsọ. Ọ dị ka mụ na gị nwere mitin. Nwa ọgụ na nwa ha mụ nọ. Echeche mere m hụ nwa na eze chite oke abịa ma epieta ume na ndụ m si na ameghe na-eka.